Yeah. Now I want to call my name so that you know where it is coming from. Bianna. Ọgụnwa n'elu onye iwe ka m gwaga okwu na ya ọtara ma m na mmiri le gị na-achọ ka m kpọ ndị mmadụ ọgụnwa ka m kpọga today. Gụnwa n'elu onye iwe gee ntị ka m gwaga ike agwụla onye iwe ya ọtara izigbo ike agwụla m ịma kemgbe Disemba ilegeji onye iwe ma agatụkwanụ brek mmadụ anwụ ụfọ ihe nle m na-akpọ ejukwala m ma rechaajala m chaajala m fon m ihe ma na-ele every Monday morning gị chere ma na-ekwu biko ma agatụrụ nọ brek nnọọ lewezienụ na YouTube gaa na Chuks Comedy na youtube.com/chukscomedy lewenụ ya nga ahụ biko iwele ma ga-anatatụ nụ something ọ dịghị izi a ga-akọntinu nụ leta biko na ụmụnna biko na ị ga-agara m ije nna biko gawara m ije ga-agara m ya wụọ na Shoprite ma na game gawara m ije biko gaa nụ ka ga-eweta ego mụ agakwanụ ka m gaa ṅụọ something chọọ ihe m ga-eri kpara ahụ biko ngwa onye ewele iwe onye ọbụla nwee ndidi onye iwe ga-alaghachita n'oge na-adịghị anya bata unu na-ele na-esi uku ama akwụkwọ na okweruke na-esi uku anya bidokwe bata ugbu ka m gatụ brek ntakịrị nụ unu jichi ike lewenụ erule na enwere 35 episodes pụtarala apụta already nwekwe etu mere n'English ụfọdụ ndị si English na masụwola ama mma ihe ka ama m ihe mege ha ihe a bete ịma onye iwe dịkwa na ego international biko anyị na onye iwe aka ka ngwa bye biko ndị agwara m na kredit m agwara na kemgbe Disemba ka m kwugechi okwu ka m gaa mara ma m ga-azụ line ọhụrụ chenji ekponu fon biko fon ọhụrụ apụtachala ọwụrụ were fon ore ma na-ele ma onye iwe were fon na-arịghị ma na-ekwu mee chenji ntụ ndụ kpara ahụ nwetụkwana improvement ga-ala ahụ ọnụ m isi m zụkwa na efe ọhụrụ biko ihe ka emere onye iwe eme ngwa baba jisi na ike lewenye na YouTube share ya na-ashare ya ka onye ọbụla ugbu a unu wuzi ndị iwe mụ awa onye obiọma biko anyị chenje nụ pattern ngwa ntị m abịa achọ ọzọ nnụ ngwa bye ama m na ilega anya here bye